fully. Here we are. As we praise, we always be. N'afa na nwa na mmụọ nsọ. Ka ngọzi nke onye nwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu na ịdịkọ n'otu nke mmụọ nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka nke anọ n'oge olileanya nke onye nzọpụta. Anyị ekene Chineke maka ihe ọma niile nke ọ na-eme na ndụ anyị, maka odudu niile nke o duru anyị n'izuụka gara aga na n'abalị niile wedubata anyị n'izuụka ọfụ nke anyị ji akwado n'ụzọ pụrụ iche maka ọmụmụ nke onye nzọpụta. Anyị na-ayọ Chineke ka ọ nọnyere anyị na mkpụrụ ụbọchị one ma one fọrọnụ ka anyị nwee ike ịnọcha afọ 2025 n'ụwa n'udo wee banyekwazi n'afọ 2026. Anyị na-erunyekwazi aja masị n'ụzọ pụrụ iche maka Chibụzọ Nweke, onye na-ayọ nchekwaba nke Chineke. Anyị na-erunyekwazi ya maka ụmụnne anyị niile ndị jebele ụlọ. Anyị na-ayọ ka Chineke duo ha, nọnyelụ ha. Na-erunyekwazi ya maka ndị ka ga-eje eje, na-ayọ ka ebumnobi niile nke ha ji akwado inye ya bụ ụlọ ka Chineke mejupụtalụ ya, ka nwekwa n'ike jee n'udo na-enwero nsogbu ọbụla wee nakwutekwa anyị. Anyị nwezila ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa, ka anyị natazi ya n'isi ala runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu emme nke Yukarịstịa nwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Na-emehiela m nke ukwuu site n'echiche na okwu n'omume, na site n'ịrapụ ezi omume o kwesịrị na mụ ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie m nke kasị ukwuu. Nye aka ji arịọ Maria dị ngọzi, Virgin ọkpụ, na ndị mmụọ na ndị nsọ niile, na ụmụnna m, ka unu rịọbara Mose bụrụwa Chukwu anya iyo, ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Ka anyị yọọ ayịyọ. Chineke biko, were amara gị hụ juo n'obi anyị, i sitere n'aka mmụọ ozi zitere anyị ozi ọbịbịa nke nwa gị. Mee ka anyị site n'ahụhụ n'ọnwụ ya were bata n'ebube nke mbilite n'ọnwụ ya. Anyị yọrọ nke a site na ndị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ e wetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Onye nwe anyị gwara Ahaz okwu ọzọ sị, rịọ Usebụrụwa Chineke gị ihe ịrịba ama maka onwe gị. Ị nwere ike ịrịọ ka ihe ahụ si n'ebe miri emi na ala mmụọ bịara gị, ma ọ bụ
ebe dị oke elu nke igwe. Mana Ahaz zara ya sị, agaghị m anwa onye nwe m ọnwụnwa. Onye nwe anyị asịkwa ya, ụlọ David, ngwa gee ntị ugbu a. Ọ bụ na o zubeghịrị gị ịkpasu ndị mmadụ iwe? O ruokwala nke ịkpasu Chineke m iwe? N'ihi ya, ugbu a onye nwe anyị ga-eji aka ya nye gị ihe ịrịba ama. Lee ihe ịrịba ama ahụ. Nwa agbọghọ ahụ dị ime. N'oge na-adịghị anya ọ ga-amụkwa nwa nwoke. Aha a ga-akpọ ya bụ Emmanuel, nke pụtara Chineke nọnyere anyị. Okwu nke osebru ụwa. Ka onye nwe anyị bata, ọ bụ eze nke otito. Onye nwe anyị nwe ụwa na ihe niile juru n'ime ya, ụwa na mmadụ dum bi n'ime ya. Ọ bụ ya guzowere ya n'elu osimiri. O mere ka o guzosi ike n'elu mmiri. Ka onye nwe anyị bata, ọ bụ eze nke otito. Onye ga-agbago n'ugwu nke onye nwe anyị? Onye ga-eguzo n'ebe ya, ebe nsọ ya? Onye aka ya kwụ ọtọ, onye obi ya dị ọcha, onye anaghị achọ ihe na-abaghị uru. Ka onye nwe anyị bata, ọ bụ eze nke otito. Ọ ga-anata ngọzi n'aka onye nwe anyị, natakwa ụgwọ n'aka Chineke onye nzọpụta ya. Ọ bụ ụdị mmadụ ndị a na-achọ ya, na-achọnụ ihe Chineke nke Jekọb. Ka onye nwe anyị bata, ọ bụ eze nke otito. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ ozi nke Pọl dị asọ degara ndị Rom. Pọl, odibo Kristi Jesu, onye Chineke kpọrọ ịbụ onye ozi na onye o wepụtara iche ikwusa ozi ọma, na-edetara unu akwụkwọ ozi nke a. Chineke kwere nkwa na mgbe ochie izi anyị ozi ọma nke a site n'ọnụ ndị amụma ya, dịka edere n'akwụkwọ nsọ. Ozi ọma nke bụ maka nwa ya bụ onye nwe anyị Jesu Kristi. Abịa n'ịghọ mmadụ ọ ghọrọ, a mụrụ ya na agbụrụ David. Abịa ịbụ chi dị nsọ nke ọ bụ, Chineke jiri ike ukwu gosi na ọ bụ nwa ya site n'ime ka o si n'ọnwụ bilie. Site n'aka ya, Chineke nyere anyị amara ịbụ onye ozi n'ihi Kristi, ka m wee mee ka mba niile kwere na Chineke na-aṅakwa ya ntị. Unu ndị bi na Rom, ndị a kpọrọ ịbụ ndị nke Jesu, sokwa na ndị a niile m na-eme ka ha kwere na Chineke, ṅakwa ya ntị. Ya mere, ana m edetara unu niile ndị bi na Rom akwụkwọ ozi. Unu bụ ndị Chineke hụrụ n'anya na ndị ọ kpọrọ ịbụ ndị nsọ. Amara dịrị unu, ya na udo nke si n'aka Chineke Nna na nke onye nwe anyị Jesu Kristi. Okwu nke osebru ụwa.
nwa agbọghọ a ga-atụrụ ime na-amaghị nwoke bịakwa mụta nwa nwoke, aha a ga-akpọ ya bụ Emmanuel. Ihe ọ pụtara bụ Chineke nọnyere anyị. Onye nwe anyị nọnyelu nọ. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Otu a ka esiri mụọ Jesu Kristi. Mgbe ahụ ikwu na ibe kwekọrịtara na Josef ga-alụ Maria nne Jesu, ma mgbe ha na-ebikọbeghị, a hụrụ na Maria dị ime site n'ike nke mmụọ nsọ. Ma ebe Josef di ya bụ onye ezi omume, ọ chọghị ịkpọpụtara ya ọha, kama o zubere ịchụ ya na nzuzo. Ma mgbe ọ na-atụgharị ihe ndị a n'obi ya, mmụọ ozi nke onye nwe anyị gosiri ya onwe ya na nrọ sị, Josef nwa David, atụla egwu ịkpọrọ Maria nwunye gị, n'ihi na nwa ọ dị ime ya sitere n'ike nke mmụọ nsọ. A ga-amụ nwa nwoke, ị ga-akpọkwa ya Jesu, n'ihi na ọ ga-azọpụta ndị nke ya na mmehie ha niile. Ihe ndị a niile mere ka e wee mezue okwu onye nwe anyị siri n'ọnụ onye amụma kwuo sị, lee, nwa agbọghọ na-amaghị nwoke ga-adị ime mụta nwa nwoke, aha a ga-akpọ ya bụ Emmanuel, nke isi ya bụ onye nwe anyị, nke isi ya bụ Chineke nọnyere anyị. Ya mere, mgbe Josef tetara ụra, o mere dịka mmụọ ozi nke onye nwe anyị gwara ya, wee kpọrọ Maria nwunye ya, ma ọ bakwughị ya ruo mgbe ọ mụchara nwa. Josef wee kpọọ aha ya Jesu. Oziọma nke Osebrowa. Amen. Amen. At least ọ dị ketatugo. Maka na mgbe anyị bidoro ụka, ọ dị ka ebe a na-achụ amị. Ebe a na-achụ amị, mmadụ ada nọ na ya. Maka amị bịara, onye ọbụla abụ ọhịa. Mana kịta oyigo ka ihe kwuru ka a na-eme. Ịdị ya gbanwe, ịdị ya gbanwe, ịdị ya gbanwe, etu ede kede na mbụ.
You can never, never change. You can never, never change. You can never, never change. Etwe de kede nambo. Ọ dị ya gbanwe gbanwe, Chineke dị ya gbanwe gbanwe. Ọ dị ya gbanwe gbanwe, etu ọ dị ka ọ dị na mbụ. Ime nọ n'ebe ahụ. Ime nọ n'ebe ahụ. Ime nọ n'ebe ahụ. Ime nọ n'ebe ahụ. Onye kere ụwa ị nọ n'ebe ahụ. Onye bụchi anyị nọ n'ebe ahụ. Onye na-edu anyị nọ n'ebe ahụ. Aṅụrụ aṅụrụ ndụ ị nọ n'ebe ahụ. Ike ijaba mba ị nọ n'ebe ahụ. Ime nọ n'ebe ahụ. Ime nọ n'ebe ahụ. Ime nọ n'ebe ahụ. Ike ijaba mba ị nọ n'ebe ahụ. Alfa na Omega ị nọ n'ebe ahụ. Ike ijaba mba ị nọ n'ebe ahụ. Ime nọ n'ebe ahụ. Ime. Amen. Amen. Tata bụ ụka nke ịnọ n'oge Advent. Anyị katara nke a, unu n'anya unu afụ na kandụl niile emego gịnị? Ozugo. So o gosiri na anya bụ journey that we are getting to where? To the finish line. Ka anyị kụọ ọnụ Chineke aka. Ọ fọzila ofu. Ana ofu a bụ nke kwesịrị ịnọ n'etiti ebe a. Kedu ihe nke a kwesịrị ịcha? White. And ihe o ji kwesịrị ịcha white bụ gịnị? Because the light of God will come to live with us. Anọ nya bụ isiokwu m tata. His name shall be called Emmanuel, which means that God is with us. Is God with you? God is with me. The Bible said, one with God is majority. Need you the rayaka? That's the best tool you can ever have in your life. Because that's where your strength is. Our consort say, where shall our help come from? It says, our help shall come from the Lord who made heaven and earth. That's it. That's it. Anonya melu Chineke ji sị na ya ga-enye anyị onyinye na a ga-akpọ nwa ahụ Emmanuel. And ihe ọ ga-apụta bụ that God is with you. And why I want to lay this emphasis on this word. Ịma mgbe ụfọdụ ụmụ kirikiri okwu a na-adị na Bible. Ụmụ small phrases a. Maka ịma na ije anyị na-eje ka ndị ụka bụ ije gịnị? Ije okwukwe. Ana onye kwe gị na-eme? Achọrọ m ịnụ ọnụ. Onye kwe gị na-eme? Chi ya ekwe. Ikwe, chi ga-ekwe. Mana ọ bụrụ na ikwere, chi ga ma ekwe. Maka na onye ihe nwanụ na-eme, achọrọ m ịkpụ ya afa. Onye ihe nwanụ na-eme na-eme gịnị? Na-ebu ụzọ. Wee na-abanye ọfịa. Okay.
o nwezi na ya mara elu nke a emezi onye mmadụ ya kọwalị ọfụma, mana onwe onye ihe na-eme n'afọ, onwe onye afọ na-eme wụrụwụrụ onwe onye afọ na-eme wụrụwụrụ. Ndị Igbo si na onye ahụ na-ebu ụzọ maka ọnya ka ihe na-eme, so ọ na-ebu ụzọ na-agba. Den ndị bụzie maka ọnya ka ha na ihe na-eme, so ọ na-agbazi. Ndị na-eduzi ya na-eso ya n'azụ maka ọnya ga-ebu ụzọ. So na onye Chineke ga-azọ ga-eme gịnị? Ga-azọ onwe ya. That is our faith. That's why we hold faith so tight. And I'll say, I will send you a child, and his name shall be called Emmanuel. God is with you. And so in every situation, like I said, some of these phrases in the Bible, they are very powerful. And when you use them to fortify yourself. Especially when you pass through some challenge. Imagine when you are passing through some challenges, when you are passing through some difficulties, when you are passing through illnesses, when you are passing through depression, when you are passing through a situation where you think that you're losing it. And then the only word that flows, or the only phrase that flows in your mind is, God is with me. Even if I walk in the valley of darkness, I shall fear no evil, because he is there. These are strong and powerful words that we'll always use to hold ourselves. N'ihe ọgụgụ nke mbụ eweta n'akwụkwọ nke Aịzaya onye amụma. Ahaz bụ onye eze. Mgbe Ahaz na-achị, enwego nnukwu nkewa n'etiti ndị Israel. Ndị North ejebegolo onwe ha 10 tribes of Israel, will Samaria mere capital. Then ndị South anọdụgolo onwe ha, the southern part of Israel, ọ bụrụ sọsọ Judah and Jerusalem. At that point, ihe na-esili ndị Judah ike, na-esili ndị Jerusalem ike. And apart from that, onye ihe na-esili ike a na-eme ọgụ na-achọkwa ịbịa. Eze Ahaz wee nekata gịnị ka ya ga-eme? Gịnị bịara ya n'isi? Ka ya jee yọọ ndị Asiria biko ka ha nyere ya aka. Kedu ndị bụ ndị Asiria? Ndị amarọ Chukwu, ndị ekwetọrọ n'ihe a na-eme. Na onye ga-enyezili gị aka gị bụ nwa Chukwu o, mana onye ga-azọpụta gị bụ gịnị? Ekwensu. Ha gbapụ ọsọ jekwube ekwensu ka ekwensu bịa zọpụta ha bụ ụmụ Chineke. Gịnị mere? Chineke wezipụ Aịzaya sị ya, jee jụọ Ahaz ajụjụ. Sị Ahaz, gịnị ọzọ ka ọ chọrọ ka Chineke meelie ka o wee mụta akọ? Ọ sị Ahaz, ngwa kwuo ihe bụ ihe nrịba ama ịchọ ka Chukwu mezie, ka ọ ga-abụ Chineke mechazie ya. Gị bụ Ahaz aghọta that you are a child of God and you can never seek power from the devil. Ahaz sị, sometimes when you are confused, that makụzi aka nne gị na aka ekpe gị. Ahaz sị, onye kwanụ ka m bụ? Kedu ihe ka m mesi wee sịbakwa Chineke nwaba Chineke ọnwa jụba Chineke sign? Aịzaya wee sị ya, ebe ị chọrọ ịjụ Chineke, na Chineke ga-egosi gị nnukwu sign that a virgin shall conceive and bear a child, and the salvation of Israel will come through that child. When we face challenges, where do we run to? When we face difficulties, and that's why you need to have some of these phrases. The Lord is with me. So that when you speak those words of power unto yourself, they will begin to manifest in you. And we'll go story, but I don't want to repeat that story. But the end show the pick here. Maka the old one woman unkogolo sometime will stroke. Go je farm. Oje Obionicha. Then J village. Just say to Margis we na lono. Kia pick it a few things from the farm. So loni me farm ya.
daa. Ịma normally onwe onye dalụ dị ha gịnị mee? Asụ Naijiria anyị bụ, asụ onye Igbo anyị bụ, gịnị mere n'ime fam ahụ? Etigili ọgwụ na enwego ndị kuturie na cherego ka ọ bụọ na etu anwụ ya n'ala ụlọ enu, etu anwụ ya n'ala ụlọ enu na ha achọghị ka o bie n'ụlọ enu nwa ya. Ịmago dị akụkọ anyị na-akọ kasịba mgbe niile, ma ndị bi Amerịka na-akọkwu ya maka ọgbọsọ Naijiria na-akọ, ndị Amerịka na-akọ, ma na-akụ ya etu ha na-akụ ya bikos na-akụ ya ka ọ na-enye anyị obi aṅụrị. Ọ na-enye gị obi aṅụrị na ha ekwu ha ka ị gaa. Mana gịnị mere nwaanyị bụ blood pressure, stroke. Ịbụrụ ụmụkwu onye agbọghọ na stroke ahụ adịghị normal, mana stroke dị normal ka ọ dị normal. Stroke dị normal maka ọ na-ede aṅụ ọgwụ blood pressure, gịnị ga-eme gị? Ị nwere ike nwee stroke, as simple as that. So nwaanyị nwee stroke, di na nụ ebuluzie ebunata akụkọ, mana just want to pick a caveat iji wee nwee ike conclude okwu na-ekwu. Ebunatazia nwaanyị na pie na Ọnịcha. Then I was still a pretty young priest. I was only 2 years a priest. 1-2 years. Imago okorobịa ka na-enu mgbe aka na-eme okorobịa. So aghọtachara, so ejenu m ka mfu nwaanyị. Anyị ma onye ma gbasiri ike agbara nwaanyị ga-abụ ụkwụrụ ọ na-aba, ọ dị ka unu a niile ọ ga-ada. Nya ka ije zire fia ka ọ gwọsa na enu bed, ngwa wenye aka na enu mba wetuo mba, nwerozi nke na function. The whole left was dead. Hey, nene, say, okay, what's this? I guess she was wondering what was in this young priest's mind. Because I was supposed to start praying, but I was even wondering, like, what happened? Why I said, Father, just pray for me, because I will get up from this bed. And then which is a caveat that I want to take. I'll say, because I am God's number one. Can you chat before? When I say, because I am God's number one. God's number one. And this must not be the first time one na-echeta echiche. Every day, God's number one, even when she was well. I must get up from this bed because I'm God's number one. Why don't we enye m okwukwe nji kpebe ekpere? Maka na onye kwe gị na-eme chi ekwe. Sọsọ okwu ahụ o kwuru, mbido fire nke m. Before you know it, after 6 months of why couldn't you? With medications and all that. Why couldn't you? Man, open na ime onwe ya gwara ya na abụ nwa Chineke, and not empower onwe with it, with the word of God. Enwere ike maka na akwụkwọ nsọ na mmụọ kwere ekwe tie mana arụ esiri ike. If your spirit is not strong, it is your spirit that will empower your body. But when your spirit is so weak, the body is weak. But when the spirit is strong, the body is strong. A virgin shall bear a child, and you shall name him Emmanuel, which means God is with you. Use these words on yourself every day. Use these words when you are passing through huge challenges. Use these words when you think that the devil is confronting you, because you are a child of God and God is with you. Amen. Ekwem n'otu Chineke
si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, amụrụ ya amụ eme ya eme, ya na nna bụ otu ihe, n'ihe ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị si n'eluigwe gbadata, were arụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, abịa kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa afụfụ, ọ nwụọ, enye ya, o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu, ọ rọgoro n'eluigwe nọdụ n'aka nri nna, na ọ ga-abịaghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwe na mmụọ nsọ, onye nwe anyị na-enye ndụ, onye si na nna na nwa pụta, onye a na-esekpụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ. Amen. Ekpere nke ndị kwelụnụ mmadụ ịtọ ga-edu anyị n'ekpere. Chineke onye fụrụ anyị n'anya, anyị abịakwutego gị ebe anyị na-atụ anya ọbịbịa nke onye nzọpụta anyị. Anyị na-achọzi were ebumnobi anyị niile, atụmatụ anyị niile na-egosipụta n'ụbọchị tata, wee na-ayọ ka mgbe ya bụ onye nwe anyị ga-abịa ka ọ nara ekpere anyị ndị a niile. Ka natazi isi a nara nye Chineke ebumnobi ndị ọzọ n'ime obi anyị. Mgbe m kpọrọ gị bịa za m, Chineke m, mgbe m kpọrọ gị bịa za m, na onye nwe m, mgbe m kpọrọ gị bịa za m, Chineke, mgbe m kpọrọ gị bịa za m, enenanya na njọ m. Chineke efula anyị n'anya, anyị ewelụgo ọtụtụ ebumnobi anyị, mkpa anyị niile na-erunye n'aka gị. Anyị ewelụkwazi ụmụnne anyị dịka anyị sikwu na mbido aja masị n'ụwa, ndị ga-eme njem na ndị megolu njem eme na-erunye n'aka gị, wee na-ayọ ka njem ha bụrụ ije awele, ka ha nwekwanye ike nọọ nwa aṅụle, mejupụta ebumnobi niile nke ha ji eje na nke ha ji jega eje, ka ha nwee ike nakwutekwa anyị n'udo na-enwero nsogbu ọbụla. Mezuola anyị ihe ndị a niile karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị.
my sacrifice and yours may be acceptable to God the Father Almighty. Dị nwenụ, anyị ji aṅụrị na-ebute onyinye n'ebe nchụaja gị, were dịka isi were mmụọ gị doo Maria asọ mgbe ọ dị ime nkesa otu nwa gị, biko were otu mmụọ ahụ doo onyinye ndị a nsọ site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị na onye lụnụ wenite n'obi ihe nọ ka anyị nye n'ụdị nwe n'Chukwu anyị ya ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-asọ ndụ na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile, o nna dị nsọ, Chineke ji ike niile, onye ji ụwa tụ ụwa site na Kristi dị nwe anyị, onye ndị amụma niile kwupụtara ọbịbịa ya. Nne ya bụ Virgin jiri ịhụnanya na-enweghị atụ bụ afọ ime ya. John the Baptist mara amụma na ọ ga-abịa were gosikwa ya mgbe ọ bịara, ebe anyị na-akwado maka oriri nke ọmụmụ ya. Ya bụ Kristi na-eme ka obi anyị ju na aṅụrị, ka o were bụrụ na mgbe ọ bịara ọ ga-ahụ na anyị ji ebere n'ukwu otito na-eche nche ya. N'ihi nke anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na-ekwe. Nna dị nsọ esi nsọ gị na-edo ihe dum nsọ, anyị na-arịọ ka ido onyinye ndị a nsọ terukwasa ha mmụọ gị, ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onye nwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye n'ọnwụ, nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito, nyawa ya nye ya ụmụazụ ya sị, naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ arụ m nke a ga-eduru nye maka ụnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị,
o buru iko mmanya nyekwa gị ekele n'otuto, bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a, ṅụọnụ ya ụnụ niile. Nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi nna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ. Na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume na-arịọ ka anyị bụ ndị na-anata arụ n'ọbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gọzie pope anyị bụ Leo na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwukwe wee gaa n'ezumike nke ọnwụ. Kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị, biko meela anyị niile ebere. Ka anyị soro Virgin Maria dị ngọzi, nne nke Chukwu, na ndị apọstụl na ndị nsọ gị niile, ndị mere uche gị na wee keta ndụ ebebe. Ka anyị sorokwana ha na-eto gị na-eto gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso onye bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na ịdịkọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụta n'anya anyị na-arịọ ka o sepụ ụwa n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta n'anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwana anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Nyerịta n'onwe unu wee kelee udo.
ụmụnne m na Kristi denụnụ nwa atụrụ nke Chukwu nene onye ahụ na-egbochapụ njọ nke ụwa anyị niile nwekwa n'isi ọma bụ ndị agbọ n'ori nke nwa atụrụ Chineke. ka ọbara Kristi chekwaba anyị niile were na ndụ ebebe. The angel Gabriel from heaven came. His wings as drifted snow, his eyes are as flame. Oh, hail, said he to meek and lowly Mary, most highly favored maiden, Gloria. I come from heaven to tell the Lord's decree. A blessed Virgin Mother you shall be. Your son shall be Emmanuel, by seers foretold, most highly favored Lady, Gloria. Then gentle Mary meekly bowed her head. To me because it pleased God, she said, my soul shall laud and magnify his holy name. Most highly favored Lady, Gloria.
Ka anyị ya iyo. Chineke pụrụ ime ihe niile inyela anyị oriri nsọ nke a iji gbaa anyị ibe nkwa nke ndụ ebighị ebi. Ikwere anyị na-arịọ gị otu anyị na-erute nso na nnukwu oriri nke nzọpụta, mee ka anyị were nsọpụrụ na-eme emume ihe omimi nke ọmụmụ nwa gị Kristi, onye gị na ya dị ndụ na-achị ebe ebe. Otodri Jesu, second collection. O mere m mma ebe m na-atụ anya ya. O mere m mma ebe m na-atụ anya ya. O mere m mma ebe m na-atụ anya ya. Eze Jizọs, aka m dị n'elu nara ekele. O mere m mma ebe m na-atụ anya ya. O mere m ya ebe m na-atụ anya ya. O mere m mma ebe m na-atụ anya ya. Eze Jizọs, aka m dị n'elu nara ekele. Otodri Jesu, parish announcement. All children participating in the Christmas pageant on Wednesday, December 24th, must arrive in the church basement by 5:30 p.m. Anyone requesting a Mass intention, please call or visit our office at least 2 weeks in advance. The 2026 Mass book is now open. You may book a Mass intention by visiting, calling, or emailing the office. Come and join us for our Christmas celebrations. On Wednesday, our Christmas Eve family Mass and pageant is at 6 p.m. Christmas caroling begins at 9 p.m., followed by the Christmas Vigil Mass at 10 p.m. On Christmas Day, Thursday, the English Mass is at 10 a.m., the Spanish Mass at 12 noon, and the Igbo Mass at 1:30 p.m. For more information, please see the bulletin. So Mass next Sunday will be on the Christmas Day, rather. It's going to be at 1:30 p.m. Our church will be blessing baby Jesus statues during the Christmas Masses on December 24th and 25th. You are welcome to bring yours. Please note that the rectory will be closed for Christmas break from December 24th to January 2nd. We will reopen on Monday, January 5th. We wish you a Merry Christmas and a Happy New Year. Reminder, children in the religious education program will be dismissed at 11:45 a.m. Okay, Hagafele. Otodri Jesu. Okay, announcement done now. On Wednesday, yeah. Just for Father Garimi say anybody. Is there anybody traveling that Naputabobi and Rangozi? Is there anyone traveling that hasn't received the special blessing from Father Cosmos? Okay. Or any birthdays this week? Your birthday? Okay, good. Come. The choir. Blessings of the Lord
say Mambo Buena for 10 years. Wow. Happy birthday. Oh, you don't want them to see your face? And look at your beautiful hair. You're covering it. You look so handsome in your hair. And you're covering it. Yeah, great. It's your birthday. Is it because you came to Mass late? Oh yeah, come, I will forgive you. Oh, come. Come, but you don't come to Mass late on your birthday. Oh, but come. Oh, you don't want God to bless you on your birthday? You don't want God to bless you. How old are you now? What? How old are you? Yeah, she's 13 now. Huh? Yeah, she's good. It's a blessing that you're 13. It's a blessing. So next year we'll look for 14, 15, sweet 16, then 17, then 18 college, 21 you are out of college, and you start making money. But God, you bring him back always for us. Lord, we thank you. We ask that you continue to bless each and every one of them. Especially these young ones, may they grow in strength. May they be filled with the Spirit of God. And may they have all the wisdom it takes to navigate through this world, so that they will continue to be the joy of our lives and the joy of our community. And bless our Father. May he regain his health fully, so that he continues to worship you all the days of his life. And so I bless each and every one of them in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Peace be with you. With your spirit. You don't... Otodri Jesu. And any anniversaries? No. Anniversaries, whether marriage, ordination, or any other form of anniversaries. Okay, is anyone worshiping with us for the first time today? Or when you is here, it be okay, ba? All right, I think that's it. Because most of us may travel, yet we got this number today. It's encouraging. So I know that some of us are still traveling, but because onugamada to Izuka in Abanye Izuka Church, I can wait on the 25th, even on the 24th, the eve, wait 25th, the Sunday. So Bikonyelo Zakwala, that our Mass, our regular Igbo Mass, they hold each of these days, except the Eve, Christmas Eve Mass, okay, Gao General, but you can still attend here. So, but on the Christmas Day, it's going to be at 1:30, as announced, and then I believe on Sunday, after that, is going to be our regular 1 p.m. Mass. So, because if you are still saying after this Mass, Ulama and I will be traveling, so to Alibo. So, because I continue to pray for those of us traveling and those who have already traveled, and why we continue to pray for you. And on behalf of my family, I say Merry Christmas to all in advance. Thursday, okay? When you are Thursday? Oh, we are no Thursday. Oh, Ugo Martins. Okay, we are Thursday. So we are no Thursday. Kain channel of Chineke. Oh, kain wolu Chineke angoli. So I see you guys on Thursday, God willing. Then Dr. Na, safe trip.
and Oliakụ gị. Safe trip. Enwekwa onye ọzọ ga-ana mgbe ọ na ị ga-ana gwa m ka m wish gị safe trip. Ka wee malụ naira wee nọdụ ebe a. Onye nwe anyị nọ n'elu ụzọ. Ka Chukwu ji ike niile gọzie unu, Nna na Nwa na Mmụọ Nsọ. N'abalị Olise agwụsịgo.